and welcome to our YouTube channel. Thank you so dearly for always supporting us. I really do appreciate. If today the first time you are coming across this wonderful family or you are seeing my face for the first time, I still remain Agatha Progress, bringing it to you back to back. Remember, we react to all videos and all opinion is highly needed. So just sit back and watch this video and I will be right back. I have open market road for Samsung electronics. Look at the filling station. There's no close streets. Or the Ogonago Zonina, no Obomman, lay down Obomman. It was a Kaka, Ofu Naga. No more Obomman, no more anything, no more shop in the perimeter. Everywhere they locked up. So, Soludo Malon over Anambra station, non an indigenous we have men. See? So, thank you. Ụtụtụ ọma ndị be anyị nke taa Monday April 4 ọnụ ụbọchị si wee dịrị anyị nọkwa site atọ nkwe again nkwa everywhere dey dry anyị nọkwa site atọ again ụzọ ahụ agụrụ ka anyị nọ ihe anụnwa nke gara ọka nke gara Ekwulọbịa everywhere dey dry. I don't sit at again. Every Monday, sit at oh my, yeah, Caligo. Caligalo. I'm going to know city yard continuano. End the sit at my beacon. I can acquire. Igbo bụ Igbo ekene m nọ ndewo gị bonye na-esonye anyị na BBC News Igbo. Anyị abịakwa na ụtụtụ Monday. Tata bụ ụbọchị 4 nke ọnwa April n'afọ bụ 2022. Anyị wesị ka igosi unu ka ekesi anyanwụ n'Enugu steeti. Ọ bụ na ị na-anya na gburugburu m kịta ị ga-ahụ na ebe a nọ bụ ebe a na-akpọ Otigba Junction bụ ka na ebe a ga-asị n'ọnya bụ obi etiti Enugu steeti. Ọ bụ na ịbata n'Enugu irutebe Otigba ama ebe ijeru o wee bụ na anyị pụta ka anyị gosi unu ka Otigba si wee dị tata. Ọ bụ na ị chọọ ịma ihe na-emegesi n'ebe dị iche iche na mpaghara ọwụwa anyanwụ Nigeria ma n'Imo ma n'Abia ma n'Ebonyi ma na Anambra, gaa na bbc.com. chetakwa na anyị na-egosi unu ihe ọbụla na-eme oge ọbụla o ji eme na mpaghara ọwụwa anyanwụ Nigeria nakwa n'ebe niile. Aha m bụ Ebere Ekeọpara. Anyị ga-agba mbọ gagharịa n'Enugu ka anyị gosi unu ka ekesi anyanwụ. O nwekwa ihe na-eme na gburugburu gị chọrọ ka BBC Igbo cover, zitere m ozi na BBC News Igbo. Aga m abịa ebe ahụ. Ndewo unu n'ụtụtụ a.
Adịmma ebe unu na-ahụ ugbu a bụzi New Haven Junction. Ọ bụ na ị na-anya ugbu a ịhụ na ndị uwe ojii na-agagharị ka ha hụ na udo dị n'obodo. Ụgbọala ha na ha agafe anyị ugbu a dịka anyị na-egosi unu ka Enugu si wee dị n'ụtụtụ a. Ọ na nọmba 1 New Haven ka unu na-ahụ ugbu a. Ụgbọala ndị uwe ojii na-akwụ n'ahịrị na-enene ka obodo siri wee dị tata. Ị na-anya kịta ịhụ na ebe anyị nọ bụ New Haven. Ị ga-ahụ na ụlọ ndị na-eregasị ndị na-ere nri ndị dị iche iche ha ncha gbachichara agbachi. Ị gakwuo n'ihu ị nweta ebe a na-ere nri dị iche iche ma ndị ntachi ma open Sheraton ma ọ dị ọkụ. Ndị niile eji ire nri wee marụ na New Haven a ha ncha gbachikọrọ agbachi. Anyị agafeela New Haven Market ugbu a, ọ gbachiri agbachi. Nke a bụ ụlọ ọba ego, ọ gbachikwara agbachi. Ma ndị na-ere ọgwụ ndị ọbụla wee bụrụ ka Enugu si wee dị tata bụ ụbọchị Mọnde ọnwa anọ, ụbọchị mkpụrụ ụbọchị anọ n'ọnwa anọ n'afọ a bụ 2022 ka anyị nọ na ya tata. Maka ndị na-ajụ anyị ihe na-eme n'Imo steeti nakwa Anambra tata, dịka gọvanọ Anambra si wee kpọọ si nwee ekpere tata. Ọ bụrụ na ịchọ ịma ka Anambra si wee dị, ị gaa na peji anyị, maka na ndị nta akụkọ anyị nọzụ ebe niile na-egosi ihe na-eme. Ọ na Enugu steeti ka anyị nọ, New Haven. Udo dị ebe a tata, mana nke anyị na-ahụ bụ na ụba ahịa niile gbachiri agbachi, ndị mmadụ nọkwa n'ụlọ ha. Ọ dị mma ịgbago nwa obere ugwu anụnwa anyị na-agbago ugbu a kịta. Ị nweta ebe a na-akpọ Ọpachime New Haven. Anyị na-agafe ụlọọgwụ Mount Carmel, na-agafekwe Posh Hospital na ndị ọzọ niile, Apollo Pharmacy. Ndị a niile na-akpọgasị aha bụ ụlọọrụ gbagotetụrụ nọcha na New Haven na ha ncha niile gbachichara agbachi. Ya bụ ndị uwe ojii atinyela isi n'ụzọ na-aga Independence Layout ka ha na-enekwa ka obodo si dị mma. Bụ na ahụ ugbu a bụ Semulumba. Ọ bụrụ mgbe nkịtị mana ebe a niile na-abụ ụgbọala ijupụta ebe a ma mmadụ, mana ndị mmadụ nọ n'ụlọ ha tata. Ọ dị mma. Gị bụ onye na-ekiri anyị ugbu a, kesaa anya bụ ihe onyonyo, kesaa ya. Ọ dị mma. John Paul, ndewo na ị na-ekiri anyị na BBC News Igbo. Emeka Victor, ndewo nọ na BBC News Igbo. Ọpara Emeka, ndewo ị na-ekiri anyị. Ebe anyị nọ ugbu a bụzi ebe a na-akpọ Last Bus Stop New Haven ka anyị na-agbagote ugbu a. Gafee Juk Hotels, ị nwetabezie ebe a na-akpọ Last Bus Stop. Ya bụ ugbo Okonkwo dị na New Haven. Isizie ya gbagobezie, ị nwetazie ụzọ na-aga Emene maka ndị chọrọ ịga Adoration ma ọkwa na airport. Ị gaba n'ihu mana ka ọ dị mma. Ndewo gị bụ onye na-eso anyị na BBC News Igbo. Anyị ka na-egosikwa unu ka eke si anyanwụ n'Enugu tata. Ebe anyị nọ ugbu a bụ New Haven Junction.
anyị atinyela isi n'ụzọ na-aga Bisala Road ugbu a. Igbo bụ Igbo, ọ ka bụkwa ka Enugu si dị. Tata bụ Mọnde ụbọchị 4 nke ọnwa April 2022 ka anyị na-ewetara unu ugbu a. Ihe ị na-ahụ n'onyonyo gị ugbu a bụ Bisala Road dị n'Enugu. Ọ na-abụ ụbọchị nkịta ebe a niile kịta ụgbọala na-akwụ n'ahịrị n'ahịrị maka enwere traffic light ụzọ abụọ na ogologo ụzọ a. Mana ị na-anya kịta ịhụ ka anya bụ ụzọ si wee dị. Ma ụlọ nkwari akụ niile nọ na Bisala Road a, ọ dị ka a ga-asị na ha jicha igodo gbachicha ọnụ ụzọ ụlọ ahịa ha. Isizi ebe a na-agbago ugbu a, ebe ị ga-enwetazi bụ ebe a na-akpọ Pask and Jake. Ị gafecha nya bụ Pask and Jake, ị nweta Roban Stores na ndị otu ya. Ọ bụkwanụ na ịchọ ịga Second Avenue wee jebezie Gọọmenti House, ijebe n'aka ekpe gị. Nke a bụ nya bụ traffic light nke abụọ nọ na Bisala Road anụnwa ugbu a. Ọ dị mma, unu ahụgo ka nya bụ ụzọ si wee dị. Maka ọtụtụ ndị jụrụ anyị ihe na-eme na Anambra dịka gọvanọ Chukwuma Soludo si wee kpọọ na a ga-ekpe ekpere tata nakwa ọtụtụ ihe, biko gaa na peji anyị BBC News Igbo. Ị ga-ahụ nya bụ ihe n'uju, maka ndị nta akụkọ anyị nọ ebe ahụ ugbu a na-ewetara ya unu oge ọ na-eme, nke bekee kpọrọ live, dịka m onwe m si wee na-eme ugbu a. Ihe ị na-ahụ n'onyonyo gị kịta bụ ụzọ Ezikwo na-aga Gọọmenti House Enugu. Ọ dị mma, anyị atụgharịa na ebe a bụ ebe a na-akpọ Rangers Avenue. Rangers Avenue anụnwa bụzi ịgbago ya inweta Ọkpara Square, isizie n'aka nni ịgaba Presidential Road na ndị ọzọ niile. Ile anya na ihe onyonyo gị kịta ịhụ na ụlọ ọba ego karịrị akarị ebe a, ha niile gbachichara agbachi. Otu a ka Enugu steeti si wee dị n'ụbọchị tata Mọnde ụbọchị 4 nke ọnwa 4 n'afọ a bụ 2022. Anyị na-agafezi ma Zodiac Hotel ugbu a, gafee NUJ Press Center ka anyị na ha abịa na ya ugbu a wee bụrụ ya. Dị mma, ekene ngị gị bụ onye batara na peji anyị nnọọ na BBC News Igbo. Nke a bụ traffic light nke dị na Rangers Avenue. Ị hụrụ na ọ na-acha n'ọbara ọbara, mana anyị ga-agafe na ya maka na onwe na onye nọ n'okporo ụzọ ugbu a. Itinye aka n'aka ekpe ugbu a, ịgbagobezie nke a na-akpọ Ugwu Ọkpara Square. Ngwa ngwa anyị richara nwantọntọ ugbu a, ị nwetazie Enugu State House of Assembly, ebe ndị omeiwu na-anọ atịkọ isi ọnụ, nọ n'aka nni ya na ụlọ oriri Spa na ndị ọzọ. Ịbịazịa n'aka ekpe gị nwetazie nya bụ Ọkpara Square. Michael Ọkpara Square dị na Enugu wee bụrụ ya. Ka bụ Enugu State House of Assembly. Ebe anyị na-apụta na ya ugbu a bụ WAEC Office, WAEC Bus Stop. Ya bụ WAEC Bus Stop bụ kene ebe na-ekwokarị ekwo, mana na Enugu o si wee tọgbọrọ chako. Ebe unu na-ahụchu n'aka nne ugbu a bụchakwa ụlọ ọrụ Enugu State Gọọmenti. Ị na-anya hụ na ha na onwe ha gbachikwara agbachi. ụlọ ọrụ
ndị Enugu State Universal Basic Education Board gbachiri agbachi nya ihe ọ pụtara bụ na ndị ọrụ anọghị n'ọrụ. Ndị nke akwa Ministry of Transport kwa ha jikwa igodo gbachie ụlọ ọrụ ha. Ihe ọ pụtara bụ na ndị ministry anọghịkwa n'ọrụ. Ụlọ nkwari dị iche iche gbachiri agbachi. Ebe anyị nọ kịta bụ ebe a na-akpọ Aguleri Street dị na Independence Layout Enugu. Algon Office gbachikwara agbachi. Ọ wee bụrụ ya nọ n'Enugu steeti ka anyị na-agagharị gburugburu Enugu n'ụtụtụ a igosi unu ka ekesi anyanwụ. Anyị apụtago na ụzọ NTA. Ịgbago nke a ka a na-akpọ ugwu NTA. Ịgbago yi nwetakwa ebe a na-akpọ PPSMB ma National Council for Arts and Culture. Ihe a niile bụcha ụlọ ọrụ ndị ọrụ oyibo. Ha ncha niile gbachichara agbachi. Post Primary Schools Management Board, Federal Character Commission. Ndị a niile ejicha igodo gbachichie ụlọ ọrụ ha. Anyị agafeela ụlọ ọrụ Nigerian Television Authority. Ndị nke ahụ gbachikwara nke ha agbachi. Ọ dị mma Deborah ndewo niile esonye anyị na BBC News Igbo. Anthony Okechukwu ndewo nnọọ na BBC News Igbo. Unu na-ahụ ugbu a bụ ụlọ oriri na ọṅụṅụ spa. Ịgafeche ya ịhụkwa ebe ndị ọzọ dịgasị iche iche. Ịkpọdazịa nwantọntụ ugwu a ịgbadabakwa ebe ahụ anyị gafeburu na mbụ bụ ụzọ na-agbagote Ọkpara Square. Judith Chidiebere ndewo nnọọ na BBC News. Unu n'anya na-ahụ na ụzọ Ọkpara Square ka gbachikwara agbachi ka o si gbachie kamgbe ọnwa one ma one gara aga. Ugbu a anyị na-akpọda ugbu a isoro ya gawa na-agaghị n'aka nne ma ọ bụ aka ekpe nwetazie ebe a na-akpọ Presidential Road. Ya bụ Presidential Road bụ nke ga-ebubazi gị na Ogui Road na Asata na ebe ndị ọzọ. Dị mma. Ebe unu na-ahụ ugbu a bụ ebe a na-akpọ Presidential Road. Anyị agafele ya bụ Hotel Presidential nke na-anaghịzi arụ ọrụ. Ịgbadata ị ga-ahụ ụlọ ebe a na-erecha mmanụ eji akwụ ụgbọala dị iche iche n'ogologo ụzọ a. Ma ụlọ ọba ego karịrị akarị na Presidential Road a dị n'Enugu. Ị na-anya ịhụ na ha ncha gbachikọrọ agbachikọ. Ebe a kịta bụ ụzọ ọ ga-abụ isi na Ijini Mkpọnike a wee pụta. Ogbuinike
biko unu ewe n'iwe isi na Ogwinike pụta na-enweta junction a kịta ndị na-aga Winners Church abaa n'aka nni ndị na-agakwanụ Mkpọkịtị aga n'aka ekpe anyị ihu ka ebe a si wee tọgbọrọ chakoo ebe anyị nọzi ugbu a bụ ebe a na-akpọ ọnụ atọ na ọnụ asatọ nọkene otu ebe iruzie na ya bụ ọnụ asatọ ị gaa n'aka ekpe ịbanyezie obi abụ ị ga-akwado n'ihu ịgbadabazie asatọ ebe a na-abụ ụbọchị nkịtị ọ na-ekwo ekwo ọfụma ebe anyị nọ ugbu a bụ ọnụ asatọ roundabout bụ na ịmụ Enugu ọfụma ị ga-ama na ebe ị na-ahụ ugbu a n'ihe onyonyo gị bụ ọnụ asatọ anyị sigo Presidential Road wee gbadata na ya bụ ọnụ asatọ anyị na-agbadazi ugbu a na asatọ ebe a ka ị ga-enwetazi ma Udi Road ma ebe dị iche iche Ogidi Crescent ha ncha niile Owerri Road Richard Street ha ncha niile nọcha na asatọ ebe a bụ Okono a ka eji polyclinic wee malụ bụkwara ebe a na-ere agidi na moi moi maka ndị ma Enugu ọfụma anyị na-agafezi St. Bridget's Catholic Church dị na Asata Enugu ihe ị na-ahụzi n'ihu gị ugbu a bụzi Nnamdi Azikiwe Stadium dị n'Enugu ya bụ Nnamdi Azikiwe Stadium unu n'anya kịta unu ahụ na ndị niile na-azụ ahịa ma ọkwa na-eme ihe dị iche iche na ya bụ ebe ọ gbachikọrọ agbachikọ ọ dị mma anyị ga-egosizi unu nwa obere ebe na Asata kwa ugbu a na Ogwi Road na Asata tupu anyị apịachie ebe anyị nọ kịta bụ na ABC Transport ị na-anya hụ na ha ji igodo gbachie ọnụ ụzọ ụlọ ọrụ ha ị ga nwantịntị ịgafecha filling station Best Choice na ndị ọzọ niile ha ncha gbachiri agbachi gafeche Asata Chemist enwetebe ma Oloko Gate na ndị ọzọ ka anyị na-agbago ugbu a ụzọ a bụ ụzọ na-aga Lagos Street abụ na ị chọkwara ịgaba Independence Layout ị nwere ike tinyekwa isi ebe a nọ
nwanne m ebe ọlachi o. Daalụ ọnwa ọhụrụ ibe Igbo ya gasịrị ọnụ. Ebe anyị na ugbu a wo okporo ụzọ awara si Owerri gawa Ọkigwe n'ime Owerri na steeti Imo. Ọ bụ ebe anyị nọ n'ụtụtụ a. Ọ bụrụ na ị ma Owerri ọfụma ị ga-ama na ụbọchị taa bụ Mọnde, ya hụrụ mgbe Mọnde na-abụ Mọnde n'Owerri. Ụgbọala ga-akpachacha akpacha ugbu a, ebe niile ga-echi. A ga-enwe nke nwe oyibo na-akpọ trafik gridlock. Mana ka ọ dị n'ụtụtụ a ugbu a, ị ga-ahụ na ụgbọala na-agba na nte. Ụgbọala a na-agbafekwa n'ugbu a wụ karịbe otu awa ụgbọala ji pụtawa. Ama ya bụrụ mgbe ọ na-akụ elekere asatọ n'ụtụtụ a mana elekere 9, ọ dị ka ebe a na-alụ agha, enweghị ụgbọala ọbụla ma ụgbọala ọbụla na-agbafe. Mana dịka ọ dị ka chi na-enwetụ ndị mmadụ na-apụtatụ. Mana nke bụ eziokwu wụ ụlọ ọba ego niile nke dị n'Owerri nwee nke na-arụ ọrụ, maka na ụzọ ebe ugbo anyị na-enwere ụlọ ọba ego abụọ, ya bụ nke nwe oyibo na-akpọ First Bank na Access Bank. Ejicha igodo gbachie ha n'ụtụtụ a. Enweghị onye nne na nna ma onye na-elekọta nwa kwere ka nwa ya gaa akwụkwọ n'ụtụtụ a. Ụlọ akwụkwọ niile nke m gachara n'ụtụtụ a, ma nke a na-akpọ Ọchị Comprehensive Secondary School, ma Gọọmenti College Owerri, ma The Oak International School, ma The Rock International School nke dị na Worklayard, ha niile, ma Ọjị Primary School, ha niile, ma Mberi Community Primary School, ha niile n'ụtụtụ a gbachichi na agbachi. Enweghị ị ga-ahụ nwa akwụkwọ ọbụla, ị ga-ahụkwana onye nkụzi ọbụla. Ụlọ ahịa ndị nụrụ n'onwe ha nke nwe oyibo na-akpọ Independent Market, ebe a na-ere ngwaọrụ eji arụ ọrụ dịka nke a na-akpọ Mberi Wood Market, gbachikwuru agbachi n'ụtụtụ a. Ndị na-elekọta ahịa a meziri ya dịka iwu n'ụbọchị Mọnde ọbụla enweghị onye ọbụla nwere ebe a na-ere ahịa ebe a ga-agbape ebe a na-ere ahịa ebe ahụ. Ọ weta ọnọdụ Owerri dị n'ụtụtụ a. Ịma asị m kwuo, ị ga-aghọta na mpụ buru ibu mere n'izu ụka gara aga na steeti Imo. Ihe ndị a socha na ihe na-etinye ndị mmadụ ụjọ n'ahụ. Ha na-eji sị ka ha fanye aka n'ụkwụ ụbọchị Mọnde ọbụla, na ọ ga-akara ha mma na ha nọ n'ụlọ ha pụtahụ ofu ụbọchị na ha pụtara ihe ọjọọ eme ha. Nwanne m nwoke Chigozie, ọ bụrụ na ị ga-echeta na n'ụbọchị Fraịde, ya wụ na ụbọchị mbụ n'ọnwa anọ. Nwanne biko cheretụ biko tupu ịgbapịa ọsọ, ka Igbo bụ Igbo ndị na-esonye anyị ebe ị nọkwa na BBC Igbo Service. Ka anyị si kọwaa na mbụ ihe igwe onyonyo anyị si Anambra, ugbu a anyị wuchiela Imo steeti, anọ n'isi obodo ya nke bụ Owerri. Ha na-ewetara unu otu ya bụ atụmatụ sitatum si aga. Onye nta akụkọ anyị na-ekwu na ihe adịghị etu esi adị na mbụ, na ọ bụrụ na ụbọchị Mọnde ndị nke ọzọ, ụbọchị ndị ọzọ dịka ụbọchị na-ebido izu ụka, na ụgbọala na-akwụ n'ahịrị maka ndị mmadụ na-agara mkpa dịrị ha dịka o si dị. Mana taa n'ụzọ dị were enweghị ndị mmadụ apụtaghị okwu na onwekwa ụlọ akwụkwọ ndị mepere, na onweghịkwa n'ụlọ akụ ndị meghere. Ya bụ ọnọdụ Owerri dị taa. Nwanne ka njikọdị gị, mgbe ị legharị anya, o nwere ndị nchekwa mebi ndị maọbụ ndị uwe ojii maọbụ ndị agha na-agagharị egosikwa na ha nọ ichekwa obodo? Nwee ndị dị otu ị hụrụ? Nna m enweghị dị taa. Ịma ọ na ị ga-echeta ndị mmadụ ekwuole ọtụtụ oge na steeti Imo na Owerri na ewepụsịa ndị nchekwa n'ụzọ, na maka na ọ na-eme ndị mmadụ ụjọ. Ọ dịkwanụ ka ndị na-ahụ maka nchekwa na steeti Imo ha erubere isi n'ahịa a, maka na ya bụrụ mgbe mbụ ị ga-ahụ ka ndị ọrụ nchekwa ugbu a bụ ihe a na-eji alụ agha ka nwa bekee na-akpọ ammo personnel carriers, ma egbe bụ uwe ha eji alụ agha na-agagharị, ndị mmadụ nwa ụjọ na-atụ ha. Mana ugbu a enweghị ihe dị taa. Ebe ị nwere ike ịpụta atụ ga ịhụ ndị ọrụ nchekwa bụ ebe a na-akpọ gọọmenti house roundabout. Iwike gị ịhụ ndị nchekwa ole na ole n'ebe a, nakwa ebe a na-akpọ Ọjị flyover gị ịhụ ndị ọrụ nchekwa na ole na ole dị n'ebe a. Mana nke a na-emebu mbụ ndị ọrụ nchekwa abịa ju ebe niile, ju n'ahịrị ebe niile, ju na ụzọ, ju
ma ebe niile ọ dịghị etu ahụ ugbu a kemgbe afọ a ma afọ gara aga ọ dịghị etu ahụ n'Owerri. Onye nwawo ya m ga-asa gị na ajụjụ ahụ ị jụrụ m. Daalụ nwanne ọma ndewo. Ka m jukene a na-anụ akụkọ ihe mere na Ọsụ, etu esi wakpo ụlọ ọrụ nke gọọmenti nke ọchịchị nke okpuru ọchịchị ya bụ ebe nwere ike ịtụnyetụ anya azụ gwa anyị ihe ma maka ya bụ ihe mere biko. Onye nwawo ihe m chọrọ ịgwa gị na nyaahụ bụ ụbọchị ụka ya hụ mgbe o jiri ọkara gafee elekere abụọ nke isi ụtụtụ ka ndị oji egbe eme mpụ a na-ama ndị ha bụ wakporo isi ụlọ ọrụ Ọsụ nke dị na steeti Imo. Ọ bụrụ na icheta ị ga-ama na Ọsụ so na okpuru ọchịchị dị na steeti Imo ebe nchekwa na-adịghị kemgbe afọ ole na ole ugbu a. Ya wụ ndị bi ebe ahụ gwara m okwu n'ekwentị sị na ndị ahụ wakporo were ọkụ wee mụnye ebe a, mana ọ dị ka ebucha n'obi nnọọ ebe ha chọrọ ịwụnye ọkụ, maka na ha na-akọwa na ebe isi ụlọ ọrụ onye isi na-achị Ọsụ ahụ ya wụ nke nwa bekee na-akpọ the local government chairman na-amụnyere ọkụ ụgbọala ndị nọ ebe ahụ na-agbaga ha mụnyechakwara ha niile ọkụ na ọtụtụ ihe repịara ebe ahụ. Ọkwa naanị ụnyaahụ ka ọ dị ihe a mekwara n'Ọsụ. Ọ bụrụ na ị ga-echetakwa na Fraịde ya wụ ụbọchị mbụ n'ọnwa a ka ndị oji egbe na-amakwa ndị ha wụgakwara gaa wakpo ụlọ kọmishọna na-ahụ maka ọrụ na mmepụta ihe na steeti Imo ya wụ nke nwa oyibo na-akpọ Labor and Productivity nakwa Employment ya wụ inye ọrụ wụ onye Ọsụkwa a na-akpọ Chief Ford Ozumba mụnyekwa ebe ahụ ọkụ. Ọ ya nwawo iji gwa gị na n'izu ụka gara aga na ihe gbasara nchekwa adịchaghị n'Ọsụ nakwa mpaghara steeti Imo ndị ọzọ. Ụnyaahụ mgbe aka na-achị steeti Imo na-ekwu okwu gbasara mwakpo ahụ awakporo isi okpuru ọchịchị Ọsụ nakwa ụlọ ọrụ ndị uwe ojii na Njem nakwa ụlọ kọmishọna na-ahụ maka inye ọrụ nakwa ịrụpụta ọrụ awakporo ụlọ ya. Aka na-achị steeti Imo gọvanọ Hope Uzodimma si na ọ bụ ndị ndọrọndọrọ ọchịchị ndị ke na-anọghị na otu ndọrọndọrọ ọchịchị ka ya nke nwa oyibo na-akpọ opposition politician na ọwụ ndị na-eme ihe na-eme na steeti Imo. O kwuru ya ụnyaahụ n'ụlọ ụka mgbe ọ na-ekwu ụka n'ụlọ ụka ya wụ na obi gọọmenti Imo nyaa ya gọọmenti ha chapụ ụnyaahụ. O kwuru ya sị na ọ bụ ndị iwe na-ewe na ọchịchị ya na-eme ọfụma na-arụ ụzọ na-enye ndị mmadụ ọrụ na-enye nchekwa bụ ndị na-akwado ihe na-eme na steeti Imo ugbu a wee kwadozie ndị mmadụ obi si na ọchịchị ya na-eme ihe ọbụla ha na-eme iji mee ka egide ndị niile ahụ na-enye ndị na-eme ihe a na-akwado ha nakwa ebi ihe egbe eji na-emebi obodo. Ọ ya nwawa ihe aka na-achị steeti Imo kwuru ụnyaahụ n'ụlọ ụka gọọmenti ha chapụ maka ihe mere n'Ọsụ nakwa ihe ndị mere na steeti Imo na izu ụka gara aga. Daalụ nwanne ọma ndewo. Igbo bụ Igbo ndị sonyere anyị ọ bụ na-esonye anyị ugbu a ka si kwuo na mbụ anyị bụ ihe onyonyo. You can see what is going on. These people said release the leader of Biafra, Nnamdi Kanu. I guess it's not too much to ask. You people pretend as if you don't know what is going on, you don't know what is happening, you don't really know what these people really need. They say they need their leader, Nnamdi Kanu, to be released. So just release him. Talk to Muhammadu Buhari so that all these things will be story, okay? So my realistic people, this is what happened today. The updates from Anambra, Enugu, and Imo State. I will keep on bringing them to you as soon as more
are out. So stay glued to this channel as you get all the latest updates. You know, in this channel we react to all videos. You can still send me videos of what happened in your community, your locality, where you live, what is going on. Let me know. We are one big family. So once again, I still remain your one and only AGATHA Progress, bringing it to you direct. Thank you once again for always tuning in. I do appreciate you. Honestly, I appreciate. Subscribe and join this beautiful family. Share our videos and remain blessed.